batazinu anyelu olu na Turkey echekube mu mmadụ wepụta na Turkey Prince Imabo Azobili Nezerora na Turkey onyoma n'idi mmanụ Azobili Nezerora ezi nwanne money making machine onyoma gafumanya ONYEOMA TOCHUKWU na boyi n'egwunu nkimela maka okimene n'ụwa nyebu na ilu ọgalaje balego ọbalego maze kenye n'ụmụnne webịa kpazia nkọrọ obodo ijile echichi n'ụwa chi ụmụnne ya echichinu Prince Imabo Prince Imabo aka na-emere ọra ọnwa dị mma ọnwa dị ụsọ ọnwa dị mma ọnwa dị ụsọ mmiri na-ezere ọra ọzọ mmiri na-ezere ọra onye ke onye ọma bịa iri mụnụ onye nweghị ino nwere ife ọnwa President Nigerian community na Turkey anyị ji ihe mọnụ oji 1 million na chọọchị onye ka Chukwu n'elu onye biko nyapụta kene Chukwudi nete na Chukwu ebukanu aya amala ije anyị mekata anya yọrọ ya na-ekwu